Otu Ihiala Progressive Union alaka ha n'Awka etogo onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS bụ Sachido Obidiegwu maka ịga n'iru na-akwalite omenala asụsụ na omenala Igbo bụ nke eji wee mara ya bụ ụlọ ọrụ. Chibụzọ Obidike nọ mgbe abịa mee nke a wee weta akụkọ ịga n'ugbu a. Otu ahụ bụ nke nọ na njem mkpọtụrụ ha wee too onyeisi ụlọọrụ ABS nke dị n'Awka. Onyeisi ngalaba ahụ bụ Maazị Udeze kọwara na otu ahụ bụ nke achọpụtara iji wee kwado ịhụnanya, udo, ịdịkọ n'otu ya nakwa ọgamnihu ndị Ihiala ndị bi n'Awka, ma kwukwezie na njem ahụ bụ nke ha bagidere bụ iji wee jikọọ aka ọnụ. O kwukwaziri na njem ahụ ha bịara bụ nke ha ji ejikọ aka ọnụ ha na ndị ụlọọrụ ABS iji wee wote mmepe obodo nakwa okpuru ọchịchị. Maazị Udeze kelere Sachido maka ịdị uchu ya nyegara igwe ọgbara ọfụrụ soshal midia bụ nke o kwuru na ọ na-akwalite omenala nakwazi ọtụtụ ọdịnala obodo dị iche iche na steeti a. Oge ọ na-anabata ndị ahụ, Sachido kenere otu ahụ maka ịhụnanya ha ma nọkwaziere ebe ahụ kọwaa na amụma ya bụ iji wee kwado ihe eji mara ụlọọrụ ABS bụ nke o kwuru na ọ bụ anakara eji akọwa ọdịbendị nke ọtụtụ obodo na Anambra steeti. Onye ABS MD mere ka ha mata na ụlọọrụ ahụ ga na-akwado otu ahụ ma gwakwazie ndị eji okwu ha agba izu n'obodo ahụ na ụlọọrụ ABS bụ ndị dị njikere ha na ha ịlụ ọrụ iji wee kwalite njirimara obodo ha.